Bịa bie m ọma. Were okwu Izii kwuo ya. Ya, bịa bie m ọma. Bịa nwata m akpa. Eh? Bịa nwata m akpa. Ihe m kwu bụ bịa bie m ọma. Were okwu Izii kwuo ya. N'ezi ya, ọ bụ bịa nwata m akpa. Bịa nwata m akpa. Bịa mata m akpa. Hey! Hey! Nke a dịkwa na-egwu o. Bịa nwata m akpa, aya bụ aya ọ ya bụ Izii ya. Ehe. Bịa mata m akpa, ya bụ bịa bie m ọma. Ọ bụrụ na m sụọ Igbo, ị tụgharịa ya na okwu Izii, n'asụsụ Izii, ịghọta ka anyị makene ka Ekwenụ nwokoro. ka anyị mara ka ọtụtụ mgbe m na-agwa ndị mmadụ mkpa ọ dị mmadụ ịma asụsụ nne na nna ya. Ị ga-ama Igbo izugbe, ị kwesịrị ịma Igbo izugbe, marakwa olu ndị be unu. Ọkwa ya? Eziokwu. Ngwanụ, ị dị njikere ugbu a? Ọ dị m njikere. Ọ bụrụ na m kwuo okwu n'asụsụ Igbo, Ọ bụ na nara amacha, mana otu olu sikwatakwuru anọ m. Ọkwa ya nke ihe na-atọziri gị amụ? Ngwanụ, ka anyị gaa n'iru. Ka anyị gbapụ ya ọsọ. Gaa n'iru. Aha m bụ Onyibe Chinonso. Kwuo ya n'okwu Izii. N'Izii ọ ga-abụ Efa mụ bụ Onyibe Chinonso. Efa mụ bụ Efa. Efa. Efa m bụ. Yeah. Ọ dị mma. Kedu ebe ị na-aga? Gbanwee ya n'okwu Izii. Kedu ebe ị na-aga? Gị giri feliji bụ Gbanwee ya n'okwu Izii. Okay. Ka ị ga-esikwu ya n'Izii bụ bawe big. Eh? Bawe big. Bawe bije. O nwekwa ike igbupụta egbupụta asụ. Gee ntị, naanị ị ga na-asụ n'okwu Izii bụ onye ahụ agwa gị ka ndị na-esonye nwoke na-aghọta. E nwere ike igbubiri ya na-ese awe big, nwekwa ike itinye ha ncha. Bawe. Bawe big, ihe bụ ka bụ ofu ihe. Asụsụ Igbo dị egwu. Ọ dị mma, anyị na onye Izii nọ taa. Mgbe ọzọ anyị wetakwa onye ọzọ, onye na-asụ asụsụ dị iche bụ asụsụ Igbo, ka anyị nwee ike na-amụ ya na-aga n'ihu. Kedu ihe iji n'aka? Gbanwee ya n'asụsụ Izii. Kedu ihe iji n'aka? Gụnụ bụ igidele aka? Eh? Gụnụ bụ igidele aka? Gụnụ bụ igidele aka? Gụnụ bụ igidele aka? O nwekwa ike isi kedu ihe dị gị n'aka? Nke i kwuru bụ asụsụ Igbo. Kedu ihe dị gị n'aka? Ọ asụsụ Igbo, Igbo izugbe. Gaa n'ihu. Kedu ihe dị gị n'aka? Kwuzie ya n'okwu Izii. Gụnụ bụ igidele aka? Ọtụkwa buru ibe ahụ ha ncha bụcha ofu ihe. Isi mụ ka ihe ajụjụ anyị ji mụ. Kedu ihe iji n'aka? Kedu ihe iji n'aka? Ọ ga-abụ gụnụ bụ igidele aka, gụnụ bụ igidele aka, ma ọ bụkwanụ gụnụ n'ọṅụlụ aka. Gụnụ n'ọṅụlụ aka, ịhụla ee, ha ncha bụcha ofu ihe. Ọ dị mma. Abụ m nwa afọ Izii. Kwuo ya, were okwu Igbo, okwu Izii kwuo ya. Abụ m nwa afọ Izii. Ee. Ọ ga-abụ mbụ nwata Izii, mbụ nwa ala Izii, mbụ nwa ala Izii, mụkwanụ mbụ nwata Izii, mụkwanụ mbụ onye Izii. Mbụ onye Izii, ọ bụ ofu ihe. Mbụ nwa ala Izii, ọ ka bụ ofu ihe. Mbụ onye Izii, ọ ka bụ ofu ihe. Mbụ onye ala Izii, ọ ka bụ ofu ihe. Ugbu a anọ m na Pod Culture. Were okwu Izii kwugharịa ya. Ee, ugbu a nọ m na Pod Culture. Ee, ịmagonu Pod Culture bụ olu ndị ọzọ. Ee, nke ahụ ma mkpọ nke ahụ n'ezi, mana anọ m na Pod Culture. Nnọle Pod Culture. Nnọle Pod Culture. Ee, nnọle Pod Culture. Bịa bie m ọma. Were okwu Izii kwuo ya. Ee, bịa bie m ọma. Bịa nwata m akpa. Eh? Bịa nwata m akpa. Ihe m kwu bụ bịa bie m ọma. Were okwu Izii kwuo ya. N'ezi ya, ọ bụ bịa nwata m akpa. Bịa nwata m akpa. Bịa mata m akpa. Hey! Hey! Nke a dịkwa na-egwu o. Bịa nwata m akpa, aya bụ aya ọ ya bụ Izii ya. Ehe. Bịa mata m akpa, ya bụ bịa bie m ọma. Ngwanụ, Ka ọ dị. bịa susuo m ọnụ. Kedu ihe nke a bụ n'Izii? Ee, bịa susuo m ọnụ, bịa mịa m ọnụ, makwanụ bịa mịta m ọnụ. Ọ dị mma, asụsụ Igbo atọgbu onwe. Ngwanụ, em ị sị na bịa susuo m ọnụ bụ bịa mịta m ọnụ. Bịa mịa m ọnụ. Kedụkwanụ ị chọọ, ọ bụrụ na gị na mmadụ na-akpa nkata, onye asị gị ọ dị mma, ọ dị mma, gwa onwe ya n'asụsụ Izii, kwuoro ọnụ Izii, ọnụ Izii kwuo ya. Ee, ọ dị mma. M chọọ ịsị ọ dị mma, m ga-asị gị ọ dụrụ. Eh? Ọ dụrụ. Ọ dụrụ. Ọ dụrụ. Ren. Ọ dụrụ. Ọ dụrụ. Ya bụ ọ dị mma. Ọkwa ihe ị na-amụta, ọ bụrụ na ị bụ onye mbọ mba ọbụla ọ sọrọ ha ya bụrụ n'ala Igbo, na ịchọ ịbịa nọnyere anyị ebe a ka ị nwee ike nyere anyị aka em kwupụta ụmụ ihe ndị a, ka anyị maka na ihe unu nwa na-akpọ ihe dị ụtọ, ihe dị ụtọ, biko bịa nnọọ, anyị chọrọ gị bịa. Ịghọta ndị ọ gị gịnị bụ ya na okwu bụ unu ikwuo, ka ndị ọzọ bụ ndị Igbo na-abụghị onye bụ unu nwee ike na-amụtakwa. Ọ ga-abụ onwe ka m si nweta ọrụ bụ unu, onwe ọrụ m ji n'aka bụ unu, m bịarute m mụ na unu a na-akpakọta, ị na-anụ nke m na-ekwu, naanụ nke ị na-ekwu, ọ na-agazi. Otu a ka ọ dị. Otu maka na anyị kwesịrị ka anyị mara Igbo mana olu ndị. Otu a ka ọ dị. Ịghọta? Eziokwu. Kedu ihe ndị Izii na-akpọ eze? Eze? Ee, onye na-achị obodo, eze. Eze bụ eze. Eze bụ eze. Eze bụ eze. Ka a gosi na unu bụ ndị Igbo. Bụ eze, anyị ka ga-akpọkwa ya eze. Bịa ka anyị jee n'ugbo, kwugharịa ya n'okwu Izii. Bịa ka anyị jee n'ugbo. Ee. N'Izii ọ ga-abụ bịa ka anyị jee l'ofu. Eh? Bịa ka anyị jee l'ofu. Ofu. Ofu, ofu. Gịnị bụ ofu? Ofu, ọya bụ ugbo. Ọya bụ ugbo. Na ọ dịkwa egwu. Hey! Igbumikwala emi o! Unu bụkwa ndị Igbo. Anyị ncha bụ ndị Igbo. Anyị ncha bụ ndị Igbo. Anyị na-asụ Igbo ọfụma. Omenala Igbo ka anyị na-emekwe. Agbanyeghị na anyị ka nwekwe eri ihe ndị ọzọ. Ihe nwee ka o si dị ka ọ dị iche. Ọ gbaziri anyị na. Ngwanụ, nchọsị gị ekwekwana ka anwụnta taa nwatakịrị ahụ, kwuere ya n'okwu Izii. N'okwu na ihe ntụgharị ya n'Izii ọ ga-abụ tekwekwa ga-enwu taa nwata nshone. Eh? Ba ekwekwa ga-enwu taa nwata nshone. Ekwekwana ka anwụnta taa nwatakịrị ahụ, tekwekwa maọbụ tekweshi. Hebobofie tekwekwa maọbụ tekweshi ga-enwu taa nwata nshone. Ọ dị mma, ọ dị mma. Nye m ego m, kwugharịa ya n'okwu okwu Izii. N'Izii ị ga-asị nye m ego m ga-abụ numukobo m. Kobo okpoga m. Numokpoga m, maka enwere ike isi sọsọ kobo. Kobo bụ bekee na o nwere ofu nke ya ka m ji gwa gị, ọ bụ eziokwu na kobo bụ bekee, mana o nwere ka ọ dị. Ngwa, ka anyị hapụ kene nke ahụ. Sọsọ ị ga-ekwu bụ nye m, sorry, nye m ego m. Nụ m okpoga m. Okpoga. Okpoga m, ọkwa na nụ m ego m, akwa nye m ego m. Nye m ego m. Nụ m ego m, makwa nụ m okpoga m. Gbakwa obere ihe ma ya bụ ya na-atọ m ụtọ. Ngwa, were ego a jee kpaa isi. Ị na-enye nwa gị nwaanyị ego, si ngwa, were ego a jee kpaa isi. Were ego a jee kpaa isi. Ya bụ weta ego, makwanụ weta okpoga gidi eji eme isi, makwanụ gidi eji akpa isi. Ọkwa ya? Weta koba gidi eji eme isi, gidi eji akpa isi. Asụsụ Izii dịkwa egwu, tọọ ụtọ, maa akwụ mma. Ee, eze nna ya. Bụkwa obere ife. Udo dị, udo dị.